aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo ekwupụtago na ezi nchekwa ndụ nke ndị ahụ ji otu afọ ejere ala nna ha ozi nọ na Anambra steeti so na otu ọkpụrụkpụ ihe nke ọchịchị ya ejighị eti epele. Aka na-achị steeti a bụ onye kwupụtara nke a na mmemme achịkọbara iji wee weta n'isi njedebe ọgbakọ ọzụzụ nke ndị agba batsi nkeji nke mbụ nke ndị aji otu afọ ejere ala nna ha ozi n'ebe a na-achịkọbara ha ọzụzụ na Anambra dị n'Ụmụawụlụ mba ukwu. Ebe Njideka Okoye ga-esikọtapụrụ gị akụkọ a. Gọvanọ Soludo nke onye osote ya dọkịnta Onyekachukwu Ibezim nọchitere anya ya gwara ndị aji otu afọ efe ala nna ha ka ha gbanisie nnọọ ike n'ebe dị iche iche ezigara ha ịnọ wee jee ya bụ ozi site n'ịda alụ ọlụ ọbụla enyere ha nke ọma. Ọ kọwara na iji mee ka nke a dị mfe na ọlụ nchekwa nke obodo a bụ nnọọ ihe dị oke mkpa ma bụrụ nke na-echu gọọmenti ụla n'ihi na ndị ọlụ nchekwa dị iche iche jikọtara aka ọnụ ime ka Anambra steeti bụrụ obodo mpụ adịghị. N'okwu ya ka onye steeti coordinator NYSC Oriakụ Blessing Iruma gwara ndị a na-ewe ndị ji otu afọ efe ala nna ha n'ọlụ ka ha nekọta ha anya nke ọma dịka ha na-enekọta ndị ha na ha na-alụ ọlụ ma gbakwa mbọ hụ na ihe niile bụ mkpa nye ndị a ji otu afọ efe ala nna ha bụ nke ha nebara anya tinyere nchekwaba ha. Ka ọ na-eto Gọvanọ Soludo n'ihi nkwado ya nye ya bụ amụma NYSC, ka Oriakụ Iruma kọwara na NYSC nakwa ndị a ji otu afọ efe ala nna ha ga-aga nnọọ n'iru ịgba mbọ ime ka Anambra steeti jiri ha na-eme ọnụ n'akụkụ dị iche iche. N'okwu ya ka onye chairman NYSC State Governing Board ma bụrụkwa kọmishọna nke ndị ntorobịa Maazị Patrick Agamba kọwara na ndị otu batch C stream 1 core member nke afọ 2023 a bụ nnọọ ndị gbara mbọ nke ukwuu. Ọ kọwara na okwu ya gbadoro ụkwụ na otu ya si ahụ ha mgbe ọ na-abịa eleta ha na ya bụ kamp ma gwa ha ka ha jide ka ha ji. Ndị a ji otu afọ efe ala nna ha bụ nnọọ ndị jupụtara n'ọṅụ bụrụkwa ndị ọ na-amatụ amatụ ka ha rue na ime obodo ahụ ha ga-anọ wee ji otu afọ fee ala nna ha site na Ụmụawụlụ mba ukwu. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.